Igbo kwen ya kwen ya ọhaneze ndị Igbo kwen ya kwen ya kwezuon ya Imani wonyi Igbo kwere mayoro ayoro mama ayoro Imani wonyi Igbo kwere mayoro ayoro mama Igbo jofono ayoro wunno ha ji ofu obi efe ayoro mama ayoro wunno ha ji ofu obi efe ayoro mama Igbo jofono Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'ihu ọkụ si mee Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri ezi ụka na Chineke ndị Igbo azago ụmụnne m dịka anyị si emekwe ka anyị si eme a chọrọ ịkpọrọ ọnụ n'aka anyị gaa ebe a na-ere mgbọrọgwụ ka unu hụkwa n'ote mgbọrọgwụ anyị dị mgbọrọgwụ ihe eji mara ndị Igbo unu hụchaa ya akọwara unu otu o si wee dịrị ka onye ọbụla bido mara ihe ndị Igbo ji wee biri nke gbasara mgbọrọgwụ ka anyị jee mama ndewo biko mama anyị chọrọ ịmata ewekwala iwe anyị wụ ndị Igbo Concept TV a chọrọ ịmatata aha gị mama biko kọwatụrụ anyị aha gị. Aha m bụ Chioma Anyanwụ. Chioma Anyanwụ mama iwe onye ebe? Onye mba anọ. Onye mba anọ. Mama anyị chọrọ ịma elele m anya hụkasa mgbọrọgwụ ndị na-ebe a chọrọ ịma otu isi na-eme ya otu mgbọrọgwụ ndị a si alụ ọrụ n'ahụ mmadụ. Mgbọrọgwụ ndị a na-arụ n'ọrụ dị mma n'ahụ mmadụ. Mgbọrọgwụ ndị a dịkasị iche iche ndị eji agwọ infection, ndị eji agwọ malaria, typhoid, stroke, ọrịa niile ndị a niile mgbọrọgwụ ya nọcha ebe a. Nwanne anyị nwoke enwere ihe ị nwere ike ikwu ihe ị nwere ike ikwutụkwa ka anyị mara? Ihe ndị a niile na-arụcha ọrụ mana Chineke kere ụwa sị ma anyị gwere mgbọrọgwụ na ịkpa akwụkwọ gwere gwọọ ọrịa so ọtụtụ ndị mmadụ amaghị na ọgwụ Igbo ka na-arụ ọrụ ha hapụrụ ya chọwa ọgwụ oyibo but ugbu a ndị mmadụ aghọtara na ihe anyị nwere n'obodo anyị na-agwọ ọrịa pụrụ imere anyị ihe niile dịka Chineke echekọzie mba niile dị iche iche na ihe eji mara ha so mgbọrọgwụ ndị a na-arụcha ọrụ like ebe a m bịara ugbu a bụ ka m goro mgbọrọgwụ ndị m ji agịnyekwa mmadụ treatment so ọ na-arụ ọrụ ọ bụ ihe mgbọrọgwụ ndị a na-arụ. Ndewo. Biko ndị Igbo be anyị na-ahapụ mgbọrọgwụ ga-aṅụwa ọgwụ oyibo achọrọ m ka ịgwatụ ha okwu m na-agwa ha mbụ na ndị Igbo na-atụ ilu ha sị na nkụ nọ na mba na-eghere mba nri so Chineke nwere natural resources o ji gọzie anyị here so ha laghachita azụ ọgwụ bekee at times na-abụ ọ chịrị ọrịa ndị ọha ide ya one place ọ gaghị ala emechakwa ya bidokwa onye ahụ nsogbu again but ọ bụrụ gị gwere ọgwụ Igbo a na treatment ya ṅụọ ya ọfụma ya ala ọrịa ahụ agaghị alaghachita ọzọ ọgwụ Igbo na-arụ ọrụ so ana m enye ha advice ha bido mewe embrace our culture na ọgwụ Igbo ihe Chineke ji gọzie anyị na-abara anyị uru karịa ihe ndị oyibo anyị na-amaghị kemịkalụ nọcha n'ime ya. Ndewo. Ndewo my brother, Chukwu gozie gị. Enwere oge m hụrụ ị na-achilite ọgwụ nke n'ebe a mkpọrọ ọgwụ ndị ị na-achilite elu nke a na-arụ ọgwụ infection ndị ọgwụ infection ka ndị ahụ onye nwere infection egwuru ọgwụ ndị a shiere ya aṅụ infection ahụ eweela dịka ọ na-aṅụ ya from days to days infection ndị ala ị ga-ahụzikwa infection ọdọ ọhụụ na-arụ. Onye nwere ihe m chọrọ ka ị metara anyị na infection a na-akpọ ya gịnị n'ala Igbo? Ọrịa nje ndị na-echikwa na toilet ma ọ bụ na gọta ha duto ụzọ ọjọọ na gọta everywhere so mmadụ pụrụ ibute nje ọrịa ndị ahụ site na ọrịa nwe infection okwu bekee enwere general infection. Ndewo. Mama ahụna m ka isi ala ọrụ gị na ahụkwa n'otu isi akpọpụta ngwa ahịa gị mama biko anyị ga-like ka anyị matata onye wu. Okay, aha m bụ Eze Nwanyị Ngozi Ezechi. Eze Nwanyị
biko ahụna m mgbọrọgwụ ndị nọ ebe a ọgụnwa na-ere ya ọmụnwa na-ere ya m ga-achọ ka ị kọwatụrụ anyị mgbọrọgwụ ndị nọ ebe a na otu isi ere na ihe ha na-arụ. oke mgbọrọgwụ ndị nọ ebe a ụfọdụ na-ara ala malaria dịka a na-akpọ ya n'Igbo ebe ọcha n'anya, ụfọdụ na-ala infection, ụfọdụ na-ala hepatitis, typhoid. Anyị nwekwara ọgwụ manpower, anyị nwekwara ọgwụ ọsa n'ebe a. Mgbọrọgwụ ile anya n'ebe ị ga-ahụcha mgbọrọgwụ ndị dị iche iche anyị kpọsachara, anyị gbuchara ya egbu. Gị lekwana ya n'ime shade, ị ga-ahụkwa ndị n'ebe ahụ ma ndị nọ n'akpa egbukwara egbu. Enwechakwa ndị a na-akpọ jadi ọtụ aha ha buru ibu, ihe ha nakwa arụ dị iche iche, o bukwara ibu. Mama eweliwe ka m were na ọ gbara m nchefu, a na-akpọ ahịa gịnị? Ihe ahịa gịnị? A na-akpọ ahịa Cemetery Market Eziukwu, bet na line anyị ebe ihe eji mara anyị line ndị mgbọrọgwụ nọ na Cemetery Market. Mama eweliwe, anụrụ m oge mmadụ kpọrọ gị eze nwaanyị mgbọrọgwụ, ọ wụ eziokwu? Ọwụ na ọ wụ eze nwaanyị mgbọrọgwụ. Ịma ọtụtụ akpọ eze nwaanyị, ụfọdụ na-eche na eze nwaanyị wụ mmụọ si na mmiri ma ọ gbara si na mmiri. Eze nwaanyị n'ihe ọ pụtara n'asụsụ Igbo na nkọwa ya wụ onye amụma, onye ozi. Bete akpọ ha ala eze nwaanyị, ụjọ atụwa ụfọdụ ndị, n'ihi na abịa n'ala Igbo ekere ọrụ eke. Andị mgbọrọgwụ a ọtụtụ ndị nọ n'ala anyị na ya awụ na asị na ndị na-enye ọgwụ Igbo, ụmụ nwaanyị ndị na-enye ọgwụ Igbo ihe eji mara ha wee eze nwaanyị, bikọta ndị eze nwaanyị wụ ihe eji mara ha wụ mgbọrọgwụ. Ihe ị nwere ike ịgwa ndị Igbo, maka na ile anya ọtụtụ ndị Igbo ahapụla mgbọrọgwụ gawa na ọgwụ oyibo, ele ihe ị nwere ike ịgwa ha banyere mgbọrọgwụ anyị? Ihe m na-agwa ha wụ ka onye ọbụla bịachi na root ya, n'ihi na mgbe gboo ọ na-eme ahụrịawa anyị mpa anyị ha baa n'ime ahịa kpara mgbọrọgwụ na mkpa akwụkwọ shie ya, anyị ṅụọ, anyị saa ụfọdụ asa anyị awuke. Ndị ọcha bịa wepụtara anyị mkpụrụ ọgwụ eji kemikal wee rụọ, and kemgbe ahụ ewepụtara mkpụrụ ọgwụ ahụ ọtụtụ ọrịa dị. Ị ṅụọ ị ga-aṅụ ya 100, ihe na-eme gị ka na-eme gị. Bete ọ bụrụ na ndị Igbo ga-ekwe laghachita na mgbọrọgwụ, n'ihi na mgbọrọgwụ na mkpa ahịhịa wụ ihe nna nna anyị ha ji wee na-agwọ ọrịa. And ụfọdụ ndị nọ ya mmanya nọ bịa chetara ya ugbu a were mgbọrọgwụ na mkpa ahịhịa were ṅụọ, chichaa ya ṅụọ ya, ha wuke dịkwa otu ọ dị na mbụ. Ụmụ ihe bekee wepụtachiri anyị mere ọtụtụ ọrịa karịa. Bete ọtụtụ ọrịa karịa, ha bịakwa ha ewerekwa ihe bekee ahụ werekwa na-agwọ ya, ma chefuo na ọwụ mgbọrọgwụ ka ha ga-eji were na-agwọ onwe ha. Ka m gwa gị, mgbọrọgwụ na-arụ ezigbo ọrụ n'ahụ mmadụ, ọwụ kemikal, ihe a natural God mepụtara, ihe ndị mgbe gboo ji na-agwọ ọrịa, ọwụ ihe ugbu a ndị ọcha wepụtara anyị. Ndị Igbo ewele ya wefee ya azụ, stọwụ seminization. Amanụ m agara m skul ma efozie ma seminization. Betu ha bịa na mgbọrọgwụ ha ga na-enwere onwe ha. Even ukwu a na-egbu ndị mma anyị, ọwụ na ha nọ na mgbọrọgwụ ọ ga na-egbu ha. Ọwụ ụmụ ọgwụ bekee ha ji wee na kemikal chọk ka ha ji wee na-agwọ ha mere ukwu a na-ala ala, ṅụọ ya elu ṅụọ ala, ihe na-ebe nọ ka na-ebe. Betu mụnwa onye Igbo na-agwa ha ji chike laghachita na mgbọrọgwụ, laghachita na root ka ha nwee ike nwerecha onwe ha kpamkpam. Onye m na-ayọ ha. Eze nwaanyị gbalịala, Thank you. ọgba ịgbalịala, ihe niile okwu gị kwụ ọtọ, ihe niile kwuru ọtọ, n'ihi na m mere ka m mara na mgbe gboo, mgbe nne na nna anyị na-aṅụ mgbọrọgwụ enweghị ihe dị ka ọrịa, ha na-aka nka. Ọ bụ eziokwu? Eziokwu, ihe kwuru bụ eziokwu. Gbachikwa ike ya n'elu. Imena ka chi gozie gị. Inyu ọnwa mere n'akụkụ efu ndị ala ye. N'ọha m ị ga-achọrọ ihe. Nne m onule anya ọ na ha agala, anyị ka nọkwa n'ọdụ ndị mgbọrọgwụ. Enwere nwa amadi nwoke n'ebe a anyị chọrọ iji tụkwa ajụjụ ihe gbasara mgbọrọgwụ a na ihe ọ na-arụ. Onye isi, ndewo. Anyị hụ na elele m gị anya n'aka, hụkwa na ịbụ dị mgbọrọgwụ n'onwe ya. Achọrọ m ịmata aha gị. Aha m bụ David Amechi. Okay, David Amechi. Ewe onye ebe? Ahụ m onye Ikeduru, Imo steeti. Achọrọ m ịma mgbọrọgwụ iji n'aka, ahụna m gị ha, hụkwa na ote ịhụnanya gị dị mma. Mgbọrọgwụ wụ ezigbo ọgwụ. M ga-achọ ka ị kọwatụrụ anyị mgbọrọgwụ a iji n'aka, ihe ọ na-arụ. Okay, mgbọrọgwụ a m ji n'aka na-agwọ infection and malaria.
ile ya ọ dị iche iche nọ n'ime this container. Nke malaria dị ya, nke infection dị ya, nke body pains dị ya. So abịa mix ticha ha niile wee tii ya hot. M na-agbara na-aṅụ every morning. M na-abịa ṅụọ ya every morning. At least m ga-aṅụ ya like this for 1 week or 2 weeks. The ọrịa clear na ahụ m. Wiki nwere onwe m dịkwa gidigba. Okay. Emere ka m mara na mgbọrọgwụ ihe ndị Igbo na-aṅụ mgbe gboo. Mgbe ahụ ndị Igbo na-aṅụ mgbọrọgwụ a, achọrọ m ka m jukenu gị. Ha ṅụchaa ya akwa ahụ na-adị ha mma. Ahụ na-adị ha mma ọfụma. Icheke ndị gboo a ha na-eshi ike karịa ndị n'ugbu a. Ọkwa mgbọrọgwụ a ka ha na-aṅụ mgbe a. You see, so how I wish now anyị nwa ga-alaghachikwa na root anyị na mgbọrọgwụ anyị sorokwa ndị Igbo a na-aṅụ ya ka iwe ike ishikwa ike iwe ike n'ọdụ ụtọ ha si n'ọdụ. So mgbọrọgwụ anyị dị mma. It's part of our culture, so to say. Onye isi otu isi na-aṅụ mgbọrọgwụ a andụ ụtọ ahụ si dị gị nọ mma. Ga-achọkwa ka m sorokwa gị ṅụọ mgbọrọgwụ a. Nsogbu adịghị, you are free. Ọ ka fọrọ. Okay, ọ ka fọrọ. Just a test. Ndị Yoruba na-akọ ọdụ. Mgbọrọgwụ ka siri ike.